kene gị ife niile gbara Igbo gburugburu maka na eme ọnwa enwe ibie kene gị ọkwa ọbala nọ gị ka anyị ji eme aka ya kene gị ndị eto obi na ndị aka kene gị ndị mbụ na ndị egede ezumezu mọda ife niile dị na mbụ anyị ana m ekene unu ife niile dị na mkpu ekenele gị kene gị onye dịkasị gboo gị bụ nna m kene gị isi ọma gị bụ nne m mma ya gị Chukwu Okike 21 ọgwana ya bụ ngozi ka m na-ekwu okwu ya n'isi ndị na-anụ onu m na eke ekete okwu n'ụbọchị si na ngozi na amara gị ka m na-akpọsa n'isi ndị na-ege m ntị ata anyị bụ eke eketela anyị ife ọma kepụla anyị ọgbọ na uke na ajọ mmụọ kepụla anyị ife na-adachi ụzọ chukwu nwa abịa m anyanwụ na-agbara na-ekenele gị gị bụ onye nwe onye ihe ka amara gị arụvụ onye isi alụsị dịbe nna m na-ekene ngị arụvụ onye ekene ngị arụvụ onye ekene ngị arụvụ onye ekene ngị ezi na mkpa anyanwụ iru na m akpọwu na iru ọkwado ya ka m kpọrọ iru taa nna kene ghe anyanwụ na-agbara oke osimiri ife niile nke dị n'ime ya ekene ngị na anyanwụ gị na-enye ife ka anyị wee na-avụ ụzọ gị bụ di na anụ ọnwa ka o wee chebe anyị n'anyasị kene gị mmiri na oke osimiri nke na-eme ka ibe niile nke dị n'ibe akụlụ n'akụkụ ubi wee na-eme eme gị na-emekwa ka azụ nke anyị ji eri ibe olili wee pụtakwana iwe mee ka enu ana wee maa mma ka ndụ wee tọọ ụtọ ka anyị wee na-eme aka yali ka ọ na-aga kene ga aja na nga ịbụ afọ gị na-eme ka ibe niile zuo oke igwe na ana igwe na ana igwe na ana na nkenele unu kene unu kene ibe niile unu ya dị na mmasị gị gị bụ aja na-ekenekwana gị nọ gị bụ aja nke na-eme nri gị nke ewetala ọdịnala gị mere ibe niile ka o wee zuo oke na-aga n'anya na nkenele gị si na ọkwụrụ mụ na-etikwu gị taa nne si gị anyanwụ na-agbara n'ụlọ ekpere m ọfọ ka m na-asụta anị na ọfọ m na-agọpụta anị bụ ka o wee zuo oke mụọ na-eme amala ana m ekwubi okwu taa anị si na mụ keneche ma m ekenere ikuku ndozi anyị adịzikwa ndụ gị bụ ikuku gị bụ ume nke anyị na-eku na ndụ anyị ka ndụ wee dịla anyị alụkwa na-ekene m na-enye gị bụ ikuku gị bụ ikuku gị bụ ume ndụ ka mmadụ wee dị mma nke ndụ nke na-ege ikuku adịghị afụ anya ikuku ọma n'ọya na-ekenele gị kene gị kene ibe niile gị na ya dị na mma ekenere gị ogugwu nọ gị nwe ọmụmụ gị nwe ụba kene gị akwali ọmụmụ kene gị udo gị na-eke ike gị bụ ike nga ịbụ agali na mba kene nga agali ofu bụ ego oyibo bụ ife akụ akụ na ife enwe enwe kene ga atụrụkpa ete nke na-ebunye anyị ka anyị dee na mmụọ anyị ka anyị wee gata aka gị bụ ụgbọ na-ebu ebu kene ga ufo ndụ kene ga ikiri anyị na-akpọ akpọ kene ga ose na mbọ kene ga ọbala ọra kene ga ọbala ose kene ga odi na mbọ kene ga ọbala ovu bụ ife eji eme ka ndụ wee tọọ ụtọ kene gị ife niile gbara Igbo gburugburu maka na eme ọnwa enwe ibie kene gị ọkwa ọbala nọ gị ka anyị ji eme aka yali kene gị ndị eto obi na ndị aka kene gị ndị mbụ na ndị egede ezumezu mọda ife niile dị na mbụ anyị ana m ekene unu ife niile dị na mkpu ekenele gị kene gị onye dịkasị gboo gị bụ nna m kene gị isi ọma gị bụ nne m
kene gị nne mbụ ọpak nwa eji ike dị nnọdụ na kenechel munu kene gị ote nọ gị mụtala anata obu iwe mụta onye dịkasị gbuo kene gị ekwe ọnụ nọ gị mụtala uchechukwu wee mụta onye dịkasị gbuo kene gị ọjị akọ na anyị ụlọ chọkụ mbọ wee kene gị onye ụwa m chi ụwa m devie n'ụlọ nwa igwe mma na nkenele unu kene gị arụ ovu onye isi alụsị dịbe nna m gị bụ obute ọ dịka ọma ngwa agwụ ọgwụkwa na ọ dịka ọma mbute ọzọ di gị biko nke ihe ebutezi ya agụzi na agwụ bife ibute ọzọ na ọnụ na-eri adịgokwanụ kọmite nsị gị biko mmụọ na-eme amala ya agbazi nkịtị ka ivele mee m ịtịkwa na agụ ya ụzọ agụ ya ọnụ o nwere obu nzu ka m bụ n'aka na-amalụ gị nzu obu ọma ife nji nede anya n'anyanwụ ka m kwee kpọọ ọra alụsị na ọra mmadụ akosi ọda mmiri eje ọgwụ ihe ojii obute nsị gị bịa ekene nga arụ ụmụ ayọm ovu ụmụ okpelekwu ara abụ ube nọ nke bụ mmụọ nji eri agụ zunu bịa ogwugwu nji ara mmiri nsị gị ya agbazi nkịtị ka ivele mee m arụ ụmụanụ ka nsị gị bịa ara agadi nwaanyị nsị gị bịa itiri iyi n'anya dị egwu oke dibịa dịla ebube ibe na ndo ji karịsịa eke emezi akwa obi nsị unu bịa chinwụma nwa ọnụ mba nsị gị bịa itekene ndị ichie ndị aka akwụ ndị eto obi nsị unu bịa ndị agaghị atụrụkpa nsị unu bịa ndị nọ na ijite na mbọ nsị unu bịa mmụọ si na ijite na mbọ nsị unu bịa nsị unu bịa kene ogbu opi nne nwaanyị gị bụ nne na-agwọ ọya gị na-enye di zi ndị lụrụ ilu di ya anụ di arụmaja na nsị ibe ite ka gị na aja na ukwu na ndo wee mee ka ọ pụta ive arụvụ onye na ndo arụvụ onye ụmụ ọja arụvụ onye maazị dibịa zi gị bịa mụbụ ife adịgo na-akpọ ka o wee zuo oke mụbụ ọnụọma kpụrụkpụrụkwọ dịka mkpọ ọsụkwụ olukwanụ mgbe anyị ji eme mmọnwụ ọ gwanụ ngọzi ka m na-agọzi gị n'isi ndị nne bịalụta ọnụ mgbe ọha ọmalike abata ete na ihe agbalụ m osi anyị nne nwaanyị ọmalike osi ibe ite mee ka ọ pụta ive nne nwaanyị ide mmiri idebute akụ a na-eri ive nsunu butela anyị akụ ive ọganiru ive akụ ive enwe ogologo ndụ na-arụ isi ike ndị tolulu ịnụ nwaanyị ji anụ nwaanyị ndị tolulu ịnụ di ya anụ di ndị na-ayọ mkpụrụ nke afọ ya amụta nwa na-akọ ọnụ amụrụ nwa ndị asayala ọnụ kpọọ nwaanyị aga nsị gị ogwugwu nyeke na-akwali ọmụ nwanne gị ka o wee zuo oke meelụ ka nwa zuo anyị aka agba otu ive eji anụ di si na ọ dị ife ọbụla bụ ife mkpọchi iru ji anya anụ di ọ ya apụta anyị ana m abalụba nzu ife ọbụla na-eweta ife ịkọ ọta ana m akụchapụ ya ana m agọzi ndị niile na-agọzi anyị kọcha ndị niile na-akọcha anyị na ọbịala igbu mgbu onwe ya bụrụ ajọ ekpere ana m asụ ya na ọvọta anyị si na onye ọbụla si na ọma mbala anyị ọma mbali ya onye ọbụla si na ọ ya abala anyị na ọ ji abalị ya anyị adị ndụ ka nka anyị wee na-ekwu nke bụ agalị na mbọ bụ ike nga gị bụ ife eji eme ka ife eji eme ndụ wee pụta mma nsị gị agalị na mbọ na anyị na-achọ gị nsị gị agwụ eji eme oke ife na ihe apụtala anyị ife ịtụziela anyị aka na eke ịtụziela anyị n'oyo tụziela anyị na avọ tụziela anyị na nkwọ nsị biko ndị na-achụ anyị ọdịda dịcha ndụ ndụ ka unu bụ mgbe Chukwu ike ya eme ka ọ pụtala anyị ife ana m ekpere onye nwụọ n'ọva dịcha ndụ ka afọ ive ya emela anyị nsị ga amụsụ chụba anyị na ọkarịa anyị gị bụ arụ ovu onye oke alụsị chụba ya na-ekarịrị ya ama agba ịchụba anyị na-ekarị anyị gị bụ arụ ovu onye chụba ya na-ekarịrị ya ife sibe ike na ndụ anyị anyị chaa iru n'anya ahụ kpa arụ ovu onye ugboro nọ ime ka ọ pụtala anyị ife arụ obute arụ ovu onye arụ ovu onye arụ ovu onye arụ ovu onye igwe gị bụrụ alụsị Chileze gboo nsị gị bịa ọrụ ọkala nsị gị bịakwa ọrụ ọbara bụ ekwensu nsị gị bịa ibe niile na-egbuchili anyị ụzọ nke na-anụsa anyị anya nsị gị bịa ka ime ka ọ pụtala anyị ibe nna m eri akpọọ nga ọ batala eshie kpọọ gị nsị gị bịa ndị aka akwụ ndị eto obi ndị mbụ na ndị egede onye akpọrọ ya kpọọ ibia nsị gị bịa ka aja na ukwu ọmụọ ihe agbakwala m amata anyị iyọm na ama adịe nsị gị bịa ife ifite ọgwari ji karịsịa nsunu bịa aja na ukwu nteje bịa ka ọ pụta ive
ife ni iblibo ga do kuzu ji kalisia nsi gị bịa ka ọ pụtara m ive ụmụ ọra mma nsi unu bịa kene ka ọ pụtara m ive agụleze chukwu nsi bịa ka ọ pụtara m ive nsi bịa nka na ogbuzu nsi bịa kene ka ọ pụtara m ive ogologo iwelo ye nsi bịa kene ka ọ pụtara anyị ive ugbene na ugbenu ọ bụ ofe mmiri olu mba na-asa ala ọdekpe ọde nsunu bịa ife niile anyị ji karịsịa ife agụ nza m ji dị ebube anyị anam sị bịa nkabọ n'ọmọ nsị bịa ka ọ pụtala anyị ive aja na ukwu ọmọ ya agbazi nkịtị nsị gị bịa kana ada achala ịgbarịa m ọkala akwa ya agbazi nkịtị ka ibele mmemme eze nwaanyị sọbalị si etebenu ọrụ alụsị ya na arụ ovu onye dị na mma ọlụleke ekwulu ọbịa alụsị na-atụ alị nsunu bịa ka ọ pụta ive oke mmụọ dị n'isi ọfịa mmụọ na-agụ arọ alụsị na-atụ alị sị gị bịa ka ọ pụta ive ọrụ alụsị na ọra mmadụ va na-arụ ofu onye dị na mma nsunu si iteke na ọkwa na ukwu ndụ ka anyị na-ekwu machalụ na agboro iteghete machalụ m mgbalịgba agboro iteghete ana m ekwu okwu ndụ na ọganiru biko ndị niile nọ n'ọtọ aka ndị na-ahịa akwụkwọ obodo oyibo nsikwanụ gị mekezi alịva amala ọtụtụ ndị atụwa alịlị akwụkwọ avụ ma enụlụva amala na va atụwa alịlị gị bụ eke bụ isi ụbọchị iji eme ka ọ pụta lịva igwe ndị na-atụ alịlị va nọwa obodo dị iche iche na-achọ ebe ya enweta akwụkwọ ha eji na-abanye na-apụ obodo ka e wee mee ife eji eme ndụ ka ọ gaa mma ihe emela ka ọ pụta lịva igwe ndị na-ahịa akwụkwọ ya apụta lịva igwe ndị na-ayọ dị ọ ya apụta lịva ndị na-achọ nwaanyị va ya anụ jekeneve nwunye ka ị ghara inyeva nke ya anyịva anyị maka na imekọta nyeva nwaanyị gbuo va n'oge aṅụdụ anya nyeve nwunye ka ọ wee nyelụva ive ọma mana inyeva nwaanyị ọnyịnarịva zi gị biko anyị na-ayọ gị ogologo ndụ na-arụ isi ike ive akụ na ive enwe zi gị biko ọnụ na-eri eri adịgokwa nkọmited chineke ọnụ anyị asagokwanụ mbala nyekwana anyị ive anyị ji eri nri anyị rie na eke anyị rie n'oyo anyị rie na avụ anyị rie na mma arikwe nna nkwọ nsị gị biko ndị mbụ na ndị egede ndị ezumezu ọra alụsị na ọra mmadụ mụ na ya dị na mma ebe nne ya na-arụ ovu onye jide egwu nsị gị biko ọ gbajuo dola anyị chee iru n'anya ahụ kpọọ gị bụ arụ ovu onye anyị tụọ gị arụ ovu onye igwe ugboro ịnọ ihe ese ite meela anyị ama ụmụaka m niile ndị kweta na arụ ovu onye ana m asị unu tata ibe niile ana igbo jide egwu nsunu se ite agba na-abụ ezu na ọma mbala ya agbazi nkịtị ka mmiri lie m ogbu ide na rash nne nwaanyị nje aba nsunu se itebe bekere ka ọ pụtala anyị ife bịakene biko ibinukpabi ivuchi nsunu bịa amadioha igwe ka ala ndị ọgọ m nsunu se ite ka ọ pụtala anyị ife igwe ka ala dị na be ndọ nsunu bịakere na mụnụ dị na mma unu eme ka ọ pụtala m ife anyanwụ na-agbala ana m enedu unu anya wee na-ayụ na ama esi m n'ike dị n'anyanwụ gị bụ ọra gị bụ akọs gị bụ ọda mmiri eje ọgwụ nsunu ka mmụọ dị n'anyanwụ meela anyị ama igozi anyị na eke igozi anyị n'oyi igozi anyị na igozi anyị na nkwọ n'ugwu na ndịda aka nri na aka ebe onye kwutela anyị vọma ọgbaju odolo ihe agọzi anyị ebe ibe anyị jere da anyị jee ya anyị aga ebe ibe anyị jere okodo anyị jee ya ọya aga avọ ibi anyị zụrụ ọtọ anyị zụọ nke anyị ọya aga iru ọma ka anyị na-akpọ n'ebe anyị nọ iru ewele ive akụ na ive enwe biko agali ovu bụ mma nwoke ka anyị na-ayọ gị ihe nye anyị agali ovu ọkwa na agali ovu ka eji eme odogwu nwoke na-enwere ego dị ka onye wa pampas mana ibe anyị na-ayọ gị ka inye anyị agwụ ọtụtụ isi inye anyị ọgụgụ isi ya nye ka ịbanyela anyị alụ dị mma nke anyị abaghị ma wee weta ego na ego a na-adara n'elu ibe anyị alụ ya agala anyị nke ọbụla anyị alụ ya agala anyị nsị biko chukwu okike abịa mma ụmụaka niile wepụgolu na-echezi payment slip vasin chineke nekwana anyị amala nọ ndị lụrụ ọrụ payment slip anyị abatala anyị ndị na-alụ ọrụ payment slip anyị abatala anyị ọ ya agala anyị na eke n'oyi n'afọ na nkwọ ndị ji anyị ụgwọ ọrụ anyị kwụọ anyị ụgwọ ọrụ anyị nsị biko chineke dị nsọ dị ebe mmadụ egbuchinala anyị ezi mana mgbe ife onye amaghị eme ka anyị letakwa kpụọ alụ maka na anyị melụ ọtụtụ ife na-adịrọ mma anyị kpụkwa alụ ka i wee nụla ekpere na ahịhịa anyị ọfọ na asụta bụ na ọ ya adịla anyị na mma ọ ya abala anyị na eke ọ ya abala anyị n'oyo ọ bala anyị na afọ ọ bala anyị na nkwọ na uchichi mana ndị eri
anyanwụ ịma ntigbu anyị na-efi ọnwụ ịma ntigbu anyị n'abalị azụ na ọma ike ọ ya emela anyị ọmaka ya emela anyị kakaka ama nka jijiji ama nji gọzie anyị na-eke tivolu anyị site taa gaba ọnụ anyị asambala itoede mgbe m gbọrọ gị zam Chineke nke ezi omume ị na-enye m ebe sara mgbe m nọ na mkpa ngọzi na amara ka m na-akpọ Satan ọnụ anyị bụ sọsọ naanị ibe ọma ka ọ ya na-akọpụta tata gaba n'iru anyị ma nkụzi ọta ọzọ ibe na-eme anyị ka anyị kụọ ọta anyị na-ewepụ ya taa ibe ịkụ ọta niile near success syndrome anyị na-akachapụ ya nseke na ụchụ mgbachi iru niile anyị na-akachapụ ya akata akasa anyị na-akachapụ ya akata akacha anyị na-akachapụ ya ana m asị ya biko ike nga edela anyị ike megidela anyị anya ivele ibe ọbụla bụ ibe na-anwụ ọbala na nzuzu nwa ọmavụ anyị ọmavụ ezinụlọ anyị ọnwụ nwa ama nwa anyị nne na nna anyị akacha wee zee anyị akakwa wee zee ọnwụ ike ama nwoke n'ebe anyị nọ ọchụ ya n'ọkụ ọkụ ama mfụ anyị ori n'ọkụ ọkụ ama mfụ anyị ọkụta ọkụ n'ọnụ ama mfụ anyị mmụọ otu obulu niile ọma nwoke n'ebe anyị nọ site agaba n'iru amala na ngọzi Chineke dị nsọ dị ebi ya pụta ife n'ebe anyị nọ nsị gị bịa mmụọ m na anyị jide ebe nsị meela ya mara ka ọ pụtala anyị ife ọdamile eje ọgụ arụ ovu onye arụ ovu onye arụ ovu onye arụ ovu onye ọgbaji odola agbọ gị bụ arụ ovu onye ya emela ya mara ele ngọlị ka ọ ji adị meela anya na eke meela anya n'oyo meela anya na agwa meela anya na nkwọ n'ava Chukwu na aja anyị daalụ na ụmụnne m